Hi, I'm Yvonne Choma Mbanefo. Welcome to another one of my bite-sized Igbo language lessons. Today's lesson is called Mazi Unere na Nwunye ya. Mazi Unere na Nwunye ya. Mr. Banana and his wife. The words we're going to learn today are Unere, banana, Nwunye, wife, mmemme, party, agba egwu, dancing. Now for the lesson. Nke a bụ Mazi Unere na Nwunye ya. Nke a bụ Mazi Unere na Nwunye ya. Ha gara mmemme. Ha gara mmemme. Ha na-agba egwu. Ha na-agba egwu. We're going to take 3 questions just to further solidify what we've learnt. Kedu ndị bụ ndị a? Kedu ndị bụ ndị a? Ọ Mazi Unere na Nwunye ya. Ọ Mazi Unere na Nwunye ya. Gịnị ka ha na-eme? Gịnị ka ha na-eme? Ha na-agba egwu. Ha na-agba egwu. Ebee ka ha nọ? Ebee ka ha nọ? Ha nọ na mmemme. Ha nọ na mmemme. Now for the story again. Nke a bụ Mazi Unere na Nwunye ya. Ha gara mmemme. Ha na-agba egwu. And the words we've learned today are Unere, banana, Nwunye, wife, mmemme, party, agba egwu, dancing. We've come to the end of today's lesson. Don't forget to play this video as many times as possible, practicing the sentences out loud. Repeating the sentences will help you learn how to speak Igbo quickly. You can also practice in front of a mirror. And don't worry, no one will laugh at you. I'm Yvonne Mbanefo, and this is another one of my bite-sized Igbo lessons. For more lessons, visit my website at www.learnibonow.com. Listen, I want you to know